Ike dị n'ọbara ya, ike dị n'ọbara ya, onye si n'ike adịghị ya. Ọbara ya. Ọkwa mmadụ niile bụ nke Chineke. Abụ m nwa Chineke. Ị mara na ịbụ nwa Chineke, kpọkọ ya ugboro ịbụọ. Abụ m nwa Chineke. Abụ m nwa Chineke. Ị mara na ịbụ nwa Chineke, kpọkọ ya ugboro ịtọ o. Abụ m nwa Chineke. Abụ m nwa Chineke. Abụ m nwa Chineke. Anyị abịawo n'ụbọchị taa, anyị abịawo ikele. Anyị abịawo n'ụbọchị taa, anyị abịawo ịta gị mma. Site n'ụzọ nke haleluya, na ndị ya abịawo, ndị ya abịawo. Otito dịrị Jesu. Otito dịrị nne, otito dịrị nwa ya, ya dịrị mmụọ nsọ niile dị ozi n'ụwa o. Amen.